Ndị ụga isi na ịmanụ ga-egbu nwaanyị ahụ ihe gburu karịa gị nye win kwere go. Kedu ka unu si ekwu? This guy go for village. Nice. Yeah, village boy. Get the leg, just try to get the leg. Nke nke nwaanyị emepụsị echi, nwa agwa na nwaanyị bụ ọgwụ. Oh my God, I cannot do this. I cannot. Anya na-emechi emela ogologo. Akụ na na ahụ ya. Bịa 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 busa aka, bịa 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 busa. Bịa busa ba. Egwu ọnwa, Moonlight Play. This is Ibuga. That is 10 10 in English. Who won? Bido egwu ọnwa ebe anyị na-eme mgbe ochie. Ebe ebe ụmụ nwaanyị polisi na-atụ. Ebe ka anyị ebe anyị na ụmụ nwaanyị polisi na-atụ. Please excuse me. Sorry. You excuse me. Onye bido na-ebido, ọmụ dị nke a, ozu ya. O gbuwu ya, o gbuli ya. O gbuwu ya. Mgbede ekele m. Ite mgbede ekele m. Ee, biko nụ, ee, Ite mgbede ekele m unu. Anyị biko nụ, o nwere ibe m chọrọ Raise it, raise it. Kwụrụ ebe a. Ee, biko, ee, onye ọbụla na-ebe anụ a bụrụ ibe mere anyị. Nwoke na nwaanyị, ịma na ibe eji mara nwaanyị bụ ikwu. Ndị, kedu my grandfather na-akpụ ya ịtụ swed ncha niile bụ. Thank you. So, unu abụọ mmadụ na abụọ ka si biko nụ, unu naanị mebe na abụọ unu ka asị na ọmụmụ. Nke nwoke mere. Chekwani, nwa ya, kedu onye mere n'ime Nwoke mere. Nwoke mere. Nke bụ nwaanyị sị na nwoke mere. Kedu ihe o ji wee bụrụ ya meliri? Nwaanyị ahụ amara nwaanyị ahụ na-ede ndụ, mana ọ na-ede ndụ. Ọdịde ndị ahụ bụ nya bụ ụga abụ a na-akpọ. Ehe, mana nwata nwaanyị a na-ede ndụ, nwoke na-ede ndụ wee na-ejide nwaanyị ezi nwaanyị. Ọ nya ka o ji wee melie. Wee melie. Mgba ka anyị wenye ya aka elu, kedu ihe ọ- Chekwani, chekwani ka mụ nwere onwe m ka m kọwakwuo. Because m nwere ebelieve from somehow. Mgba. Like na nkọwa nke m, mma asị enyere m nwaanyị anya nwoke, mana ibe mmeji wee wenye nwoke aka elu bụ ogbugbu ụga bụ nwaanyị ka ọ dị. Amakwa m na nwoke na-egosi ogbugbu. Wee sị na ibe nwoke bụ ụga na ebe obi maka o nwere ka o nwere ka si atụ ụkwụ, o nwere ka si eme ọkpa. Mediocre ya, mediocre. N'ime ibe a bụ nna m, n'ime ibe a bụ nna m, chekwe ntị. A na-asị achọ igbu ụga, a na-asị si weta ọkpa ma ọ si weta onwe ka si iweta nke ya chebe ụga. So Mgba, madam, madam, mgba nye na ya. Madam, nye na ya. Ọdịde ndị ka o mere o ji wee gbu m. Ọ, so nye a wee nye. Welite ọnụ once. Anyị abụrụ na ede ndị ahụ kpatara o ji mee ka o weta azụ tụtụ ya. So mgbe nyesi anya ọbụna nwoke wetara ụga, mana sisi o ji wee weta ụga, weta ọkpa ntụpụ ahụ na nwaanyị enwetanụrụ ya, wee wenye nwoke aka elu. So, nye a win n'ime egwu. Nye a win n'ime egwu. Mgba, kedu ihe ọzọ anyị eme? Isebe n'obe. O O nwere talent. Ebe anyị Onye represent ya. ebe anyị na-achọ bụ enyemaka. Yes. Onye nwere ike inye nwere ya aka maka Yes. ebe ọ na-emesi Nna, kedu aha gị? Kedu ka iji amụta ibe igba egwu na igbu ụga? Ọ nwere? Kedu ka isi mụtazi ya? Ị na-ene ndị na-eme ya N'aka ọchịa m, my grandfather. Ya grandmother. Aka ọchị gị, ya grandmother. Grandfather. N'aka grandmom. Aha. Nke mụtara daddy. Ah, okay. Ka izu amụta igbu ụga. Ọ na-ebulu Ka gị. m mụtara ịgba egwu. Iwe amụtakwa igba egwu. Amụtara m ịgba ụga n'aka. Kedu ebe izu Na amụta igbu? skuul anyị ka m mụtara egwu. Na skuul. Ọ dị ka ọ nwere atara anya, ọ na-emekwa ihe ọkpa. Ee, ọ ga-eche ya aka n'ihu. And mụwa believe etu nwe isi mụta igbu ụga, mụta igba egwu, na ịmakwụla akwụkwọ etu a bụ. Ee, ị na-amakwa akwụkwọ? Ị na-ama akwụkwọ? Ogwu ekpere nna ekpere gị bụ na Chineke ezi ite onye ibite m nwere ma onye m nwere ihe nyere gị aka ka ị gaa fọda n'akwụkwọ gị. You are the winner. Ee, mgbe anyị ga-eje Nnewi, ọ ga-eso anyị, ọ ya abịakwuru eso anyị n'Eri House. Ee, ebe ndeta bịa. Ee, mgbanị, kedu onye mara eme tịrịrị mgba? Me, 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 me. Me.